Ndewonu, ana m anabatakwanụ na YouTube chanel nke anyị ebe anyị ga na-ewetarenu ihe nkụzi otu esi na-emepụta webụsaịtị n'asụsụ Igbo. Anyị ga-ebido n'isi malitekwara ihe nke ndị oyibo na-akpọ HTML site na HTML ruo na CSS, mana CSS rukwa na JavaScript ruo na React na ndị nke ọzọ sotemeziri ya. Ka anyị malitekwa n'ugbu bidozie na HTML. Anyị ga-ewere obere oge kọwaa ihe wụ HTML na otu HTML si gbasata ihe mmepụta nke webụsaịtị. Oke, anyị na-ebidokwa n'ugbu anyị na-arịọ unu niile ka nụtọ ntị ala mụtakwa otu esi na-emepụta webụsaịtị n'asụsụ Igbo. Ihe mbụ ị ga-ajụ, kedu ihe bụ HTML? Ka ihe bụ HTML? HTML bụ ihe ndị oyibo na-akpọ Hypertext Markup Language. Enwere ihe mbụ nke ọzọ anyị ga-ajụ bụ kedu ihe wụ ngwaọrụ ndị anyị chọrọ iji malite otu esi na-ekepụta webụsaịtị a. Osi unu ngwaọrụ ndị anyị ga-enweta iji malite kepụtawa ihe nke a na-akpọ webụsaịtị a. Nke mbụ ị ga-enweta bụ ihe a na-akpọ browser n'asụsụ oyibo. Nke anyị ga-ahọrọ iji ihe a na-akpọ Chrome browser malite otu esi na-eke webụsaịtị a. Browser, ile anya na kọmputa m ebe a, ile anya na ihe onyonyo nke ma ile anya na kọmputa m ebe, lee ebe a kụsọm na ihe a na-akpọ Chrome. Ihe a ka anyị ga na-eyuzu. Nke a bụ ihe a na-akpọ browser ebe anyị ga na-ewepụta, ebe anyị ga na-elekiri webụsaịtị nke anyị ga na-eke. Lee ya ebe a, ọ ya bụ ihe a na-akpọ Chrome. Ihe ọzọ anyị ga-achọkwa iyuzu wee kepụta webụsaịtị anyị bụ ihe a na-akpọ Visual Studio Code. M ga-esicha unu otu unu ga-esi nwetacha ya. Anyị mepee Google Chrome anyị. Ile anya ebe a, emepego m Google Chrome anyị. Ihe mbụ ị ga-ahụ bụ mmepe Google. Ebe a ka anyị nwere Google Chrome. Anyị emepego Google Chrome. Ka nzi unu otu unu ga-esi nweta nke ọzọ a na-akpọ VS Code. Ị bịa na Google Chrome ịtaịpụọ VS Code. Ị bịa na Google Chrome ịtaịpụọ Visual Studio Code. Ịtaịpụọ Visual Studio Code. Lekwe ya ebe a, ga-ahọrọ nke mbụ a. Anyị ahọrọla nke a. Ọ bụrụ na kọmputa gị bụ Windows or Mac OS or nke ọzọ, ga-ahọrọ nke kọmputa gị bụ. Ebe a na kọmputa m bụ Windows, m ga-ahọrọ Windows. Ihe ị na-edere iwu sọsọ họrọ nke a na ka ị downloaduo ya. Enwena m ya na kọmputa m already, so enidizi m ịdownload ya ọzọ. So ị ga-eme downloaduo ya, mepee ya. Imepe ya, ọ ga-adị otu a. Downloaducha ya, mepee ya, ọ ga-adị otu a. Ihe ọzọ anyị ga-emekpewo ịmalitekwa otu esi na-ekepụta webụsaịtị a bụ imepe ihe nke a na-akpọ faịlụ n'asụsụ oyibo ebe anyị ga-edosa webụsaịtị anyị ga na-eke. Anyị ga-emepe faịlụ ọhụrụ ebe anyị ga-edosi ya. Ka anyị mepee faịlụ ọhụrụ, ga-abịa na ebe bịa right click na kọmputa gị ebe a, ga-emepe new folder. Ka anyị kpọọ ya Igbo tutorial. Anyị kpọọ ya gịnị? Igbo tutorial web. Igbo tutorial website. Ị nwere ike ịkpọ faịlụ nke ga ihe ọbụla ị chọrọ. Ihe ọbụla ị chọrọ ị ga-akpọkwa ya na bụta ebe anyị ga-akpịa Igbo tutorial website. Ka anyị mepụta nke a. Ugbu na anyị enwere faịlụ a. Ihe ọzọ anyị ga-emewo ka anyị ga-akụziere ihe a na-akpọ HTML. Anyị ga-ebido ka anyị ga-akụziere ihe a na-akpọ HTML. Nkụzi nke a ga-amalite na HTML. Ka anyị kụziere ihe bụ HTML. Ihe ọzọ ị ga-ajụ bụ kedu ihe bụ HTML, nke ndị oyibo na-akpọ Hypertext Markup Language. Ka anyị kọwara ihe bụ HTML na otu esi na-eji HTML na-emepụta ihe ndị oyibo na-akpọ webụsaịtị. Ka anyị lee anya ebe a na ihe a bụ ihe ị na-ahụ ebe a na Google Chrome. Ka anyị nzikwa ihe a na-akpọ HTML. HTML bụ ihe ndị oyibo na-akpọ Hypertext Markup Language. Elee otu esi eji HTML na-emepụta webụsaịtị ndị dị na mbụ.
ile anya ebe a ihe anyị na-akpọ MDN ọkwa ebe ọzọ a na-akụzikwa ihe gbasatara webụsaịtị n'ụdị ebe a na ihe a bụ webụsaịtị ihe na-ahụ ebe a na-abụ webụsaịtị ka m right click ka m achọrọ m isi gị otu esi ji HTML wepụta webụsaịtị a ịbịa right click ebe a mepee ihe a na-akpọ inspect or gaa họrọkwa ihe a na-akpọ F12 ka imepepe ebe a na anyị na-emepe na ihe anyị na-emepe na a na-akpọ ya developers tool. Ọ bụ ebe ị na-emepụta webụsaịtị ọ bụ ebe ị ga na-ahụkwa ị ga na-esi na-eletezi ihe niile na-ede ebe ihe niile na-ede na Google Chrome gị na ihe ndị ọzọ gbatatara webụsaịtị gị nke a na-ahụ anya. Ebe a ka ị ga na-enwetacha ihe gbasara ya. Ọ ebe a ka ị ga na-enweta ihe gbasara ebe a ebe a na-akpọ console. Ebe a ka ị ga na-enweta ihe gbasara JavaScript gị. Ebe edere element wee ebe ị ga na-enweta ihe gbasara HTML. Ilekwa anya ebe a n'ugbu ile anya ebe ị ga-ahụkwa ebe edere HTML head body. Ị ga-ahụcha ụmụ ihe ndị a na-akpọcha ihe a na-akpọcha HTML. Ọ bịa bụ ihe eji kepụta webụsaịtị a. M ga-ezikpa gị ebe emepụtara ihe a na-akpọ hypertext markup language. Ọ bụ na ebe a na ikilike ya ebe a ka ị hụrụ ebe a na lee ya ebe ọ bịa lee ya ebe a na n'ime HTML a hypertext markup language MDN anyị na-ahụ anya ebe a. Lekwe ya ebe a ihe a na-akpọ HTML. Ị ga-akpa na nke ọzọ a na-akpọkwa anyị mepekwa webụsaịtị nke ọzọ a na-akpọ Igbo API. Anyị mepekwa nke a na-akpọ Igbo API. Anyị ga-ezikwa na otu esi jikpe HTML mepụta webụsaịtị a. Ịbịakwala anya ebe a ilekwa anya ebe a ị ga-ahụkwa na okpuru ebe a lekwa ebe edechara HTML head body. Ọkwa ya otu esi mepụtakwa ihe a na-akpọkwa Igbo API webụsaịtị a. Ka m klike nke m ga-ezikpe gị ebe edere ilekwa anya ebe ị ga-ahụkwa ebe edere the first African language a. Lekwa ebe a ihe wụ otu esi na-eji HTML na-emepụta webụsaịtị niile dị n'iche n'iche. Ihe ọ na-akọwa na webụsaịtị niile na-ahụtacha ejicha HTML mepụta ya. So ihe mbụ anyị ga-emezi ihe ọzọ anyị ga-emezi ugbu na bụ ka anyị bidozie malitezie kepụtawazie na webụsaịtị nke anyị ka anyị mụtawazie n'otu anyị ga-esi ka anyị mụtawazie n'otu anyị ga-eji aka anyị kepụtawa webụsaịtị nke anyị. Ihe niile ga-abụ n'asụsụ Igbo. So ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị gaghachi na VS Code anyị mepee faịlụ ahụ anyị kere na mbụ. Ihe ọzọ ị ga-eme bụ mepee faịlụ ahụ anyị kere na mbụ. Anyị ga-ịhọrọ ebe a edere faịlụ. Ịhọrọ ebe edere faịlụ lekwa ebe edere faịlụ ịhọrọ ebe edere faịlụ ga-echuzuo open folder ịhọrọ open folder. Ọ ga-ebupụtara gị faịlụ niile ndị nọcha na ga-abịa na desktop bụ ebe anyị dosara faịlụ ahụ anyị kretere. Gị ahọrọ ya imepe ya ịhọrọ ya ọ ga-eji aka ya mepee na VS Code anyị. So ihe ọ pụtara na bụ webụsaịtị anyị na-eke na ọ ga-anọ n'ime faịlụ nke ahụ anyị na-akpọ Igbo tutorial website. Ọ n'ime ebe ọ ga-anọ. Ka anyị bidokwanụ imepe ya otu a ka ọ ga-adị. O bupụtarala anyị welcome message from VS Code. So ihe a welcome message from VS Code. Enwere ike ga-emechie ya enweghị ihe anyị ga-eji na-emepụta na mechie ya ebe a. Anyị need ya na mbido mmalite nkụzi nke webụsaịtị a. So ihe ọzọ ị ga-eme bụ anyị emepego faịlụ ahụ anyị kere na desktop. Ihe ọzọ ị ga-eme bụ kee otu anyị ga-ebidozie kewe webụsaịtị. Ka ihe ọzọ anyị ga-eme kewezie webụsaịtị. Ihe mbụ anyị ga-eme bụ mepee lee ebe a ịbịa na-akọ n'ebe a ga-emepe ihe a na-akpọ new file. Klik ebe ọ ga-enyere gị aka mepee new file. Iklik ebe a otu isi klik ebe a na anyị ede ihe a na-akpọ index.html. Ihe bụ usoro otu esi na-emepe HTML faịlụ. Mana ihe ọzọ m ga-akọwarakwa gị bụ na ị nwere ike ịkpọkwa faịlụ a ihe ọzọ. Ị nwere ike kpọkwa ya Igbo website.html. Ihe ọ na-akọwa bụ na ihe ọbụla kpọrọ webụsaịtị ihe ọbụla kpọrọ faịlụ a ọ ga-akwụsịrịrị na HTML. Ọ bụ otu
ọ bụ otu o si wee dị. Ihe ọbụla ị kpọrọ webụsaịtị a ọ ga-akwụsịrịrị na HTML, but ị nwere ka kpọkwa ya ihe ọzọ na mbido, mana nke ikpeazụ ya ga-abụrịrị na HTML ka ọ ga-akwụsị. Ka anyị bidokwa na anyị si na faịlụ nke a bido malite otu esi na-ekepụta webụsaịtị. Ka anyị mechienụ nke a. Ị ga-eme bụzi kee otu anyị ga-esi wezie bido wezie kepụta webụsaịtị nke anyị ga na-ahụ anya n'ime ihe a na-akpọ na browser. Ihe ọzọ ị ga-eme bụ na anyị ga-amalite dewazie HTML koodu, ihe nke a na-akpọ HTML tags, HTML element, HTML attribute, ihe ọbụla gbasara HTML, otu esi na-edi ya na-ekepụta webụsaịtị a na ihe ọzọ nzirikwa gị n'ebe ahụ. Ebe e nwere webụsaịtị nke a na-akpọ Igbo API, anyị ga-ezikwa gị otu esi anyị ga-ejikwa webụsaịtị, anyị ga-ejikwa HTML ka kepụta webụsaịtị nke anyị. Ka anyị malitekwanụ. Anyị dee ihe a na-akpọ HTML tag. Ile anya ebe a na anyị edego ihe a na-akpọ HTML tag. Ile anya anyị nwere ụzọ ihe abụọ ebe a. Nke a bụ HTML, nke ọzọ bụ HTML. Enwere ihe dị iche na nke mbụ na nke ọzọ. Enwere ihe dị iche. Ile anya ị ga-ahụla ihe enwere ihe a na-akpọ / na nke ikpeazụ. So ihe a na-akpọ nke mbụ a bụ opening tag, nke ọzọ bụ closing tag. So ihe ọzọ ga-amekwa bụ na n'ime HTML tag enwere ihe abụọ dị mkpa a na-akpọ head tag na body tag. Ka anyị mepee ihe a na-akpọ head tag. Nke a bụ ihe a na-akpọ head tag. Anyị mepekpe nke ọzọ a na-akpọ body tag. Ihe ọbụla na-aghọta anyị ga-akụzichara gị, jụkwa ese jụọ na nke comment section anyị ga-azakwa gị. Ihe ọbụla na-aghọta jụọ na comment section anyị ga-aza gị ya. Nke ọzọ ka anyị kọwaa na ihe bụ HTML head tag na nke kwa HTML body tag. Ihe ọzọ ị ga-agbata bụ na head tag, ihe ọzọ ị ga-agbata bụ na body tag bụ ihe ịbịa na webụsaịtị a. Ka m mepekwa m Igbo API ọzọ, ka m zikwanụ ihe a na-akpọ ihe ebe, ka m mepekwa m Igbo API ọzọ, ka m zikwanụ ebe a na-akpọ body tag na head tag. Ọ bụ otu isile anya na webụsaịtị a na ihe niile ị na-ahụ ebe a na-abụ ihe a na-akpọ site ebe a my cursor bụ ihe a na-akpọ body tag. Nke na-ahụkwala elu ebe a bụ ihe a na-akpọ ebe a na-enweta head tag. Ihe ọbụla gbasara head tag n'elu ebe a ka ọ na ebe edere Igbo API the first African language, and ebe a na-enwekwa this logo Nigeria logo a. Ebe a na ka ọ na-anọcha ebe a na-akpọ head tag. Ebe a na bụ ebe a na-akpọ body tag. Okay, ka anyị bidokwanụ malite kewa nke anyị. Ka anyị deenu ihe a na-akpọkwa div tag na HTML. Anyị dekpe nke ọzọ a na-akpọ h1. M ga-akụzichara na e nwere ụdị na ụdị h tags, e nwere ụdị na ụdị heading tag ọ bụla dịcha n'iche n'iche na HTML. Ka anyị bido dị nke mbụ. This is my first website. Anyị dekpanụ n'ime nke head tag nke a na-akpọkwa title. My first website. Otu isi lee anya na ị ga-ahụ na ebe edere head tag ga-apụta n'isi webụsaịtị anyị. Ebe edere kwa body tag ga-apụta n'ebe ahụ ebe anyị ga na-ahụta anya nke ọfụma. Ka anyị mepee ihe ọzọ ị ga-ajụkwa onwe gị bụ ka otu anyị ga-esi mepezie faịlụ a ka ọ bụrụzie webụsaịtị na browser. Ihe ọzọ m chọrọ ka ị mere m, gaa ebe a na-akpọ extension, bịa ebe a na-akpọ extension na VS Code. A sachara m ihe a na-akpọ live server. Ihe ọzọ na-achọ ịkọwakwanụ bụ na enwere ụdị na ụdị ngwaọrụ ndị ọzọ a na-eji kepụtakwa webụsaịtị nke dịkwa ka VS Code, mana mụa na ana m ahọrọ iji VS Code ede my website. Ihe ọzọ ị ga-emewo ebe edara live server ga-eklikie ya, imepe ya ga-ahọrọ install. Enwere m ya already, so ị need m download ọzọ, so ị ga-download m ya. Ị download ya ọ na-arụ ihe ọ bụ so ihe nidiri nwe ihe ọzọ ị nidiri me, just klikie ya ọ baa. Then ịbịazi ebe a enwere ihe ọzọ nchekọwarakwanụ gbasara VS Code. Ihe ebe anyị họrọ ịhọrọ ebe a ọ ga-ebupụtara gị faịlụ niile ihu. N'ịhọrọkwa ya ọzọ ọ ga-emechikwa faịlụ gị ndị ọzọ. Ịhọrọ ebe o mepekwa ọzọ ebe a wee ebe ị ga-eji ọ bụ na ịche saachị ihe ọ bụ na ịchọ ihe na VS Code gị ga-ekliki ebe a. Ọkwa na ebe a bụ ihe a na-akpọ source control maka GitHub na ụmụ ihe ndị ọzọ. Anyị ga-akụzisira na ihe ndị ahụ n'usoro. Ịbịa ebe ugbu na ebe a na anyị enwego VS Code, anyị enwego our live server. Ihe ọzọ anyị ga-emewe imepezi webụsaịtị anyị. Ka otu anyị ga-esi mepee webụsaịtị anyị, ka otu anyị ga-esi mepee HTML faịlụ a ka ọ bụrụ webụsaịtị na browser a ga-ahụ anya. Ka ihe ọzọ ị ga-eme bụ right click ere m. Right click ga-achọ ihe na-akpọ open with live server. Iklikie ya,
ga-eklik ihe a na-akpọ open with live server. Ọ bụ na iklik ị ga-ahụkwa lee ebe edere ihe ebe a ọ na-asị starting. Ihe ọ na-akọwara anyị bụ na webụsaịtị anyị ebidowola. Ọ na-akwado webụsaịtị anyị na is processing. Ọ na-akwado webụsaịtị anyị ka ọ pụta na extension. Lee ya ebe a na o zikwara anyị meseji ọzọ. Leekwa ebe a na anyị abịago na browser. Ị hụrụ na o ji n'aka ya bupụta anyị na browser. O ji n'aka ya bupụtago anyị na browser. Our first website. This is my first website. Anyị ekele ihe a na-akpọ website. Otu a na-aka esi ekepụta website. Ihe ọzọ ị ga-emezi wuzi, ị ga-ebidozi mụtawazie ihe ndị ọzọ dịcha advanced na HTML. Otu ị ga-etizi mee ya ka ọ dị mma n'anya. Otu ị ga-esi tibawazie ihe ọdọ ọ ga-eme ka ọ bụrụ ihe a ga-ekiri ekiri ọma mma n'anya. Ihe ọzọ anyị ga-emewo bụ na ka anyị zikwa n'otu ọsọ ị ga-ezikpe nwe ike mepee webụsaịtị gị ọhụụ na ị nwetaghị nke a na-akpọ live server. Ihe ọzọ ị ga-emewo imechi ebe a ga-abịa na faịlụ ebe anyị mepere ga-eklikie ya. Iklikie ya ga-emepe lee nke anyị yuzuga nke a na-akpọ index. Ga-right klikie ya ga-ahọrọ open with Chrome, open with Google Chrome. Ịhụta o mepekwala ọzọ. Ị hụrụ ya o mepekwala ọzọ. But ihe ọzọ ihe dị mma m ga-adị na-arịọ gị ka iyuzuo nke a na-akpọ live server n'ihi na iyuzuo live server ọ ga na-enyere gị aka ime your website update. You need ịga reloadwa browser gị all the time. Ọ ga-enyere gị aka ka ị na-eme website gị update kwamgbe. So m ga-arịọ nụ ka nụ yuzuo nke a na-akpọ live server. So ugbu na anyị dewezi ya na website anyị. Enwere ihe ọzọ nchekwa ịkọziri nụ bụ ihe ọzọ nnachi ịkọwara nụ bụ ihe ụdị na ụdị ndị a na-akpọ ihe a na-akpọ HTML tags na HTML element. Otu isi na-ele HTML faịlụ anya na-abụ nke a na-abụ ihe a na-akpọ HTML tag h1 na div na bọdụ ihe a na-akpọ HTML tag. Otu ihe a dị na wit text ndị a bụ ihe a na-akpọ HTML element. So ihe ọzọ m chọrọ ka mee ka m kụziere nụ HTML tag nke a na-akpọ heading. Enwere header 1, header 2, h1, h2 dịcha n'iche ka m kọwachara n'otu esi na enwere nke ọzọ a na-akpọkwa ka m kọwara ihe dị iche na h2. This is h2 or ịkpọkwa ya header 2. M ga-akụzichara nụ ịkọpịa ya. Nke a bụkwa nke ọzọ anyị ga-emewo ka a na-akpọkwa 3. Nke ọzọ nke a na-akpọ 4. Ka anyị dịkwa nke ọzọ nke a na-akpọ 4. Nke ọzọ nke a na-akpọkwa header 5. Ị ga-ahụ ihe dị iche n'ime ha niile. O ruru up to header 6. Enwere header 1, header 2, header 3, header 4, header 5 until header 6. Ọ ebe ọ kwụsịrị. Ị ga-ahụ ka anyị mepee na webụsaịtị a na ị ga-ahụkwa ihe ndị dị iche. Header 3, 4, 5, 6. Lekwa otu ọ sị na ka ị ga-ahụkwa ihe ndị ọzọ ka anyị dekpe nke ahụ header 1. This is header 1. Okay, ka anyị gaa na webụsaịtị anyị. Ị hụrụ ihe dị iche na nke ọzọ karịrị nke ọzọ karịa nke ọzọ karịkwa nke ọzọ until o ruokwa na nke header 6. Header 6 dị ntakịrị. Ị hụ ihe dị iche. So ọ bụrụ na ị na-ede webụsaịtị gị ị ga-ahọrọ header nke ị ga-eyuzu nke ga-eme ka ọ dị mma n'anya na webụsaịtị gị. Ka anyị zikwa na nke ọzọ a na-akpọkwa tag. Anyị zi ihe ọzọ a na-akpọkwa p tag. Ka anyị zi ihe ọzọ na-akpọkwa p tag. P tag kwa ihe ndị oyibo na-akpọ paragraph. This is paragraph. Ile anya na hụrụ this is paragraph HTML element, HTML tag. A na-akpọ ya HTML tag. Ihe ụtọ ọdịna ọ bụ ihe a na-akpọ this is paragraph HTML tag. Ihe a na-ahụ ka a na-akpọ paragraph HTML tag. Ka nzikpanụ nke ọzọ a na-akpọkwa HTML image. Ka nzikpanụ otu esi na ihe a na-akpọkwa HTML image. Ile anya na ihe gbasara HTML tag niile ndị ọzọ niile anyị na-edekamasị. Ị ga-ahụ na enwere ihe dị iche na nke a na nke ọzọ. Nke a bụ ihe a na-akpọ self closing tag. Nke image HTML tag enweghị closing tag. Ihe ọ na-enweghị self closing tag. Ile anya enweghị
image onweghị ihe a otu ndị nke ọzọ dị opening and closing. Ihe o nwere sọsọ self closing. Ka anyị sikwa n'otu esi na-eme otu ị ga-esi webata image picture gị na website ka anyị lekpa anya. Ị ga-etinye ihe a na-akpọ attribute. Ebe a na-aka ị ga-etinye the image ime ebe anyị edere source ebe ị ga-etinye image. Enwere ya na-akpọkwa auth. Ọ bụ this is my image. Taa bụ ihe ị ga na-egosi ọ bụrụ na picture ga-ezi ọfụma. Taa bụ ihe ga-ezi text ahụ ihe ga-ezi. Ihe ọzọ ị ga-enwekwa itiga ihe ọzọ ị ga-etikpa ihe a na-akpọkwa height. Elee otu ị chọrọ ka height ihe ga-ada 24 pixel ka ọ bụ elee height ị chọrọ ka ihe ga-adị ka ọ bụ etikpa width ya. Elee otu ị chọrọ ka width ya dịkwa. Ị ga-edekwa width. Olee otu ị chọrọ ka width ya dị. Ihe ọzọ ị ga-edekwa width. Olee otu ị chọrọ ka ọ dịkwa. Anyị mere ka anyị kpọkwa ya 50 pixel. De ihe ọzọ anyị ga-ajụkwa onwe anyị na ka otu anyị ga-esi webata. Ị hụrụ ya enwebeghị ihe picture anyị tiri na ihe na-ezi ebe a na-abụ ihe ka anyị mekwenụ ka anyị akọ ọ dịkwa ka anyị mee na 100. Ịhụ na ọ gbagoola. Ka anyị mee na ka anyị chọta na otu anyị ga-esi etinye image HTML image. Ka anyị họpụta na ihe anyị ga-eme ka anyị kọpịrị na image address nke HTML a ka anyị tiba anya n'ime our source. Unu ọhụrụ na anyị ewebatala image picture ahụ na anyị ewebatala ya ka anyị ike gbasakwa ya ọfụma. Ile anya ị ga-ahụ na anyị ewebatala picture ahụ. Ị hụrụ ihe picture ahụ HTML picture ahụ anyị ewebata gị ya na ime website anyị. Olee otu m si nwetakwa the address. M gara right click ya copy the image address bịakwa ebe a paste ya n'ime. Ịkọpịa the image address ị ga-epaste ya n'ime source a. Enwerekwa ụdị otu ị nwere ike isikwa webatakwa. Ị nwere ike iwebatakwa picture ahụ. Okay, picture mere ka m webatakwa ya n'ime faịlụ anyị. I chọọ na weather image. Ihe a na-abụ weather. Ka anyị kọpịa. Ịbịa ebe a na ị nwere ike gaa kọpịrị the copy image address gaa kọpịrị ya. Ịbịa ebe a na ka anyị tikwa image ọzọ. Ka anyị dekwa na image ọzọ. Ide ọzọ image tag. Ị ga-echetakwa na image tag a na-enwekwa ọ na-enwe closing tag. Ọ bụ self closing. Ilekwa anyị ga-ahụ na anyị anyị webatara. Lekwa ihe anyị kọpịrị the address ebe a. Image anyị kọpịrị address ebe anyị webatara ya na website anyị. Ị hụrụ ya ụdị na ị ga-ahụ na anyị enwewela ihe a na-akpọ website na usoro n'usoro. Anyị enwetawala website n'usoro n'usoro. Ihe ọzọ anyị ga-esikwa na otu esi na-emepụtakwa ihe na-akpọkwa form ka anyị ga-ejizi nwayọọ dezienu. Ka anyị dezienu nke a na-akpọkwa form. Ọ bụ na ịchọ imekwa input. Ga-edezie ya the type of enwe ihe na-akpọkwa attribute. Ga-etiwezie ndị a na-akpọ placeholder. Ihe ndị a na-akpọ attribute. M ga-akụzichara ya na n'usoro. Ị hụrụ ebe a na anyị emepela ihe a na-akpọ
enwere m chi ide ebe ihe na-akpọ break tag. Break tag a ga-enyere anyị aka ka webụsaịtị anyị bido na line nke ọzọ inline. Enwere ọzọ ga-akụzikwa ihe a na-akpọkwa inline HTML and the block HTML, inline block HTML. Ihe ebe a na ihe akwa anyị na-akpọ text. Ịchọkwa ibido otu esi na-emepụta iwere input if you want iwere input. So ihe ọzọ nchọrọ ka anyị mee ugbu na ka anyị bido n'uke webụsaịtị ntakịrị a ga-ahụ anya ga-eyikwa ahịa na-akpọ webụsaịtị. Oge ugbu na anyị akụzirila na ihe bụ head tags, kụzirikwa na ihe bụ imeji, otu esi na-emepụta imeji na otu esi na-emekwa input na ihe ndị ọzọ si n'ime ya. Ihe ọkọ ọzọ ga-asịkwa ka anyị mee n'ugbu na bụ ihe a na-akpọkwa ka akụzirikwanụ n'ụdị ọzọ ị ga-esikwa webatakwa imeji na web browser gị. Imeji ndị anyị hụrụ ebe anyị ka anyị download unu nke a. Anyị ga-download imeji a ka anyị download nke a. So gasị na save images, gaa save ya na faịlụ ahụ anyị mepere ugbu na. Anyị ga-achọ na faịlụ ahụ nọ na desktop anyị lee ya ebe a. Ka anyị save ya na imeji ebe a. Weda image JPEG. Anyị download na faịlụ ahụ na ka anyị download cha mzikwanụ lee faịlụ ahụ abatala ebe a na imeji ahụ abatala ebe a. Imeji anyị save na ka m si go tinwere ike ọ bụrụ na ị save imeji na faịlụ gị ka m sikpe go tinwere ike isi wepụta ya na your HTML file. Ka m si go tinwere ike isi wepụta na HTML faịlụ gị. Ihe ahụ imeji ndị anyị webatara ugbu ọ dị ogologo, ọ dị anya, nwere ka anyị delete ya ka anyị ike mee ihe ndị ọzọ. Ka anyị ike delete ya. Achọrọ m ịkụziri na otu ị ga-esikwa webatakwa imeji gị. Ọ bụrụ na ị download faịlụ gị na ọ bụrụ na ị download the image faịlụ na your HTML document na HTML faịlụ gị ọ dị folder, ka m nzikwa gị otu ị ga-esi webata ya. Ile ihe a na-akpọ source image address. Ihe mbụ nke ahụ mere na ịkọpị image address ya from the website webata ya na VS Code. Ihe a na-akpọ ọka na-akpọkwa enwere ka a na-akpọ absolute and relative. Nchọkwa ịkụziri na otu ị ga-esikwa webata imeji nke ọzọ. Ị ga-eti webata imeji na your website. Ọ bụrụ na ị download the picture, ọ dị nwere the picture na kọmputa gị, ọ ga-ewebata ya na the folder nke ebe ị kere faịlụ HTML ga. Ihe ị ga-emekwa lee otu anyị si webatakwa faịlụ nke ebe a na picture na otu anyị si webata imeji ya na wa HTML faịlụ a ebe anyị nwere the folder. Ihe ị ga-eme bụ na ịbịa na lee faịlụ ebe a na ka mmechikwa m ya. Otu esi nye ya ebe a na ịbịa na HTML ị ga-eme ya na-akpọ ọ bụrụ na iti / gị ga-ahụ enwepụtala imeji ya na ịhụrụ otu isi nwe imeji ya na ị na-ejizi ịkọpị ihe a na-akpọ relative part. Enwere ihe ndị oyibo na-akpọ enwere ihe a na-akpọ HTML file part na HTML. Nke anyị mere na-abụ ihe a na-akpọ relative file part. Ma ọ bụrụ na ịkọpịa the full website address, ọ bụrụ na ịkọpịa the full image address from na the website bịa paste ya like ihe anyị mere na mbụ, nke a bụ ihe a na-akpọ absolute file part. Ma nke a na ebe ị webatara imeji picture ga n'ime folder, ihe a na-akpịa ahụ relative file part. Nke ọzọ bụ ihe a na-akpọ absolute file part. Ị ga-ahụ ihe ọzọ nchọkwa ịkụziri ihe a na-akpọkwa block element and inline element. Ọ bụrụ na ile anya na ị ga-ahụ na faịlụ abụọ ndị ị ga-ahụ na ọ bụrụ na ile anya ị ga-ahụ na HTML tag ga-abụ ndị image and input. Ị ga-ahụ na ha niile nọcha na ofu line. Ọ bụrụ na ntị ikpe ị ga-ahụ na ha niile nọ na ofu line. Ka ntị ikpe ya n'ime div. Div a dị ka ihe a na-akpọ container. Ọ bụrụ na ịchọ ịhazicha HTML gị ọfụma, ị ga-ewebata ihe na-akpọ ime div. Ọ dị ka ihe a na-akpọ section. Ọ bụrụ na ịchọ grupu faịlụ gị, ọ ga-ezisi anyị ihe otu esi na-eyuzukwa div egrupu cha HTML tag ndị ọzọ. Na h1 to h6 ahụ onye a na-akpọ block element. Ihe block element menere na ọ ga-ewerecha space niile dị available na the website all through the line. Ọ ga-ewerecha the whole space niile dị available. Ma
inline element ndị ka a na-akpọ ihe dịka image or input a na ga-ewere sọsọ ọ ga-ewere sọsọ space nke that element ahụ ga-ewenwu ọ ga-ewerecha space niile. Ilekwa e nwere nke ọzọ a na-akpọkwa span tag. Span tag na this is span tag. Ọ ga-ewerekwa sọsọ line. Ị ga-ahụkwa ọ nọkwara line ọzọ o wereghị line nke ọhụrụ, mana lekwa anya na mbịakwa ebe a na-abịa tige nke a na-akpọ p tag. That paragraph. This is another paragraph. This is another paragraph. Ị ga-ahụ na ọ ga-ewere line, ọ ga-ebido line ọhụrụ. Ị hụ na ọ bidoro line ọhụrụ. Ihe a na-akpọ block element. Ihe o mere ọ block element. Ihe o mere ọ ga-ebido rere na line ọhụrụ and ọ ga-ewerecha space niile. Ntikpa ihe ọzọ, ntikpa another tag a na-akpọkwa ka m bidokwa nke a na-akpọkwa tag again, span again. Span wụkwa inline element. This is span inline tag. Ị ga-ahụkwa na span a ga-ebidokwa ọ ga-ebido ebe nke p tag ga-ebido, ọ ga-ebido line ọhụrụ n'ihi na p tag ewerechala space niile gbasatara la line ya ahụ na width ọ ga-ewere the complete full width. Ị hụrụ this is span inline tag. O bidoro na nke ọzọ. Ihe mere o ji obido la line ebe a wụ na ihe a na-abụ p tag bụ block element. Ọ ga-ewerecha line niile, ọ ga-ewere line a niile ruo na ka oke ihe ga-eme ka anyị tinye ya color, ka anyị tinye ya color ka ihe otu ka anyị tinye ya color style. I tinye the background color I tinye ya brown ka anyị menu the background color red. Nye ihe a na-akpọ CSS. Ihe mere ebe ahụ ihe a na-akpọ CSS otu a na-esi ewebata inline CSS. Ị ga-ahụ na o werechana color niile ka anyị kọpịkwa na uhie a na tikpe the same color na span ahụ. Ị ga-ahụkwa ihe ọzọ ga-emekwa. Nke a kwa span ka anyị tikpe color nke anyị mee ya orange color. Ị hụrụ ihe dị iche na ị hụrụ na that p tag wechara space niile ahụ niile, ma nke a na-akpọkwa span tag were sọsọ space ebe text ya dụrụ. Ị hụrụ ihe dị iche na o wechara space niile. Ọ bụ otu head tag ndị a head 1 to head 6 a ga-eji na-akpa agwa, mana imeji ndị ekere imeji na input ndị a na span ndị a ga-ewere sọsọ line ahụ ebe text ha gburu. Sọsọ ihe ha ga-ewerecha line niile. But ị nwere ike ejikpe ihe a na-akpọkwa CSS mana mbido span tag bụ inline element mana mbido, ma ị nwere ike ejikpe CSS change ya na block element ka o nwere ike werecha space niile a. Ka anyị kụzie ihe a na-akpọkwa form element. Ka anyị kụzie n'otu esi na-emepụta form na HTML. Ọ bụ na ichi field form na HTML ka anyị kụzikwa nọ oke ka ndị H3 ka anyị ji H3 ihe anyị chi ime na ihe a na-akpọ form. This is HTML form. Lee ebe a na this is HTML form. Ka anyị bido ndewa form a na anyị ga-edi ya n'ime div a na div a dị ka ihe ị ga-eji mee your coding organize. Jibia mee styling of that particular section ị chọrọ ime style ị chọrọ use. Enwerekwe ndị ọzọ na-akpọkwa article, nwekwe section, nwekwe ndị ọzọ dị n'ime ya, nwekwe nke a na-akpọ main, nwekwe header. Ma nke a na anyị ga-eyuzu div mee nke ọ ka anyị yuzu onu ka anyị yuzu ihe a na-akpọ section. A ga-eyuzu nu section mee nke a na ọnọdụ ka ihe a na-eji group your tags. So nke a na anyị bidokwe nke ọzọ anyị dezie na HTML form. So form ahụ ị ga-eji gbaa okirikiri ihe gbasara form gịnị na-eji submit. Ọ bụ dị iche ime ihe dịka sign in, log out, create accounts, login na ndị ọzọ dị n'ime ya. Ka anyị bidokwanụ anyị wepụtakwa ihe a na-akpọ input. Ka anyị dịwa na input tag anyị. Ị ga-echetakwa na input tag ihe a na-akpọ input tag bụ self closing. Nke a na ihe nderebe a type ahụ ihe a na-akpọ attribute, HTML attribute. Placeholder ọkwa ihe a na-akpọ attribute.
placeholder ahụ ihe ị ga-ede n'ime ya ahụ ka m si oke ka m si gị ahụ otu ọ ga-adị. Ịbịa ebe ị ga-ama na HTML a na ị ga-ama na fọm a na-enwebe ihe nọ n'ime ya ka anyị dee ka m si gị ihe a na-akpọ attribute, ihe a na-akpọ placeholder ahụ. This is text, this is input. Ebe anyị dere placeholder na lee ya n'ime ebe a na this is input. Hụrụ ebe a na ọ bụ na ebido type ọpụ ịhụrụ ya. Then anyị de nke ọzọ a na-akpọkwa anyị de na another input nke a na-akpọkwa enwere ka a na-akpọkwa oke ka anyị sikpe na ihe a na-akpọkwa label. Ka anyị si na ihe a na-akpọ label tag. Ị ga-ahụkwala label tag nwere closing and opening tag. This is this name. Okay, ka anyị ji ya mee ihe a na-akpọ form. First name. Anyị ga-eke nyekwa nke ID. First name. So ihe na-achịkọwa na label a na otu ahụ ya si daa label ahụ label input a na ka mara ihe ọ bụ. Anyị nwere ike na-atinye na div ka anyị nwee ike anyị tibia n'ime div ka anyị ike mee ya organize ọfụma. Chetakwa na div wụ block element, so ọ ga-ebido na line ọhụrụ. Ịhụrụ otu nke ahụ dị, anyị dịkwa na div ọzọ. Ka anyị denu div ọzọ, nke ọzọ ga-awụ nke a ga-awụ last name. Anyị chikepụta na HTML form. Nke ọzọ ga-awụ last name. Nke a na-agakwa the type of this input. The type of the input ga-akwa text. Then nke a ga-akwa akpịa first name. Nke a ga-abụ last name. Nke a ga-akwa last name. Ka ịhụrụ otu ọ dị na anyị enwere first name nwee last name ebe a na ihe a form na nke ọzọ anyị ga-etikwa ihe a na-akpọkwa ka anyị mekpe nke ọzọ a na-akpọkwa ịkọpịa ihe gị paste ya ọzọ. Anyị mekpe nke ọzọ a na-akpọkwa type of checkbox. Ịtype ebe a type of checkbox. Checkbox anyị niile ọ na-edighị placeholder, ewepụ placeholder. Enwerekwa attribute nke ọzọ a na-akpọkwa name. The name ga-edekwa name ihe a ọkwa na-eche submit ma ache submit form. Anyị ga-erukwa otu esi na-emechekwa nke anyị ruo ebe anyị ga na-submit form anya to our API. Enwere ndị oyibo na-akpọ API na web development. Nwere otu anyị si dee ya ebe a na nke a na-abụ enwere ihe ị ga-aghọta ebe a na-abụ na label nke checkbox na-ebido na nkwụsị, nke ọzọ na-ebido na mbido. So ihe ga-eme anyị ga-ajụ ya ajụjụ ebe a sị undo. Anyị ga-ajụ ajụjụ ebe a sị first son. Ọ bụrụ na ọ bụ first son na-ahọrọ ọkwa na ọ bụ na nke mbụ a na-awa anyị ga-ajụ ya ma ọ first son. Ọ bụ na ịwụ first son ga-ahọrọ ebe a na ịwụ first son. Chere anyị na-edere reload page anyị ka anyị mara ihe mega anyị. Okay, ọ na ọ first son ga-ahọrọ na ịwụ first son. Ọkwa na ịwụ last son ka anyị dekpe nke ọzọ. Ihe anyị na-achịkọwara na ụdị form types anyị nwere na HTML. Ị ga-echetakwa idekwa ihe last son. Nke ọzọ ga-akwa first son. So ihe a na-achịkọwa ọ na-ewu first son ma ọ last son ga-ahọrọ nke ọbụla ewu. But ihe kwesịrị use na ihe a bụ ihe a na-akpọ radio box. Enwere nke ọzọ na-akpọ radio box. Mana ihe ga-eme bụ anyị ga-asị
nke ọzọ enwere nke ọzọ na-akpọkwa select. Ka anyị dịkwa nke ọzọ na-akpọkwa select. Input select, input select. Select ọ bụrụ na ị chọrọ ịhọrọ ihe ndị dị iche iche ide ji select na-enwekwa ihe a na-akpọ option n'ime ya. Ọ na-enwe ihe a na-akpọ option. Anyị ga-enwe 3 options. Ọ bụ na ebe ị nwere option ka akpịa option 1, nke ọzọ option 2, nke a ga option 1, nke ọzọ ga option 3. Ị ga-ele anya na ị ga-ahụkwa anyị nwere ihe a na-akpọ option. Ị hụrụ ya? Ile anya ebe a na anyị nwere ihe a na-akpọ option. Dịkwa ya. Lekwe ya option. Lekwe otu ọ dị option. Ọ ga-ebutere option 1, option 2 ga-ahọrọ nke ị chọrọ, option ngịnị nke ị chọrọ ga-ahọrọ ya. Ọcha ihe a na-akpọ HTML form. Nke ọzọ a ga-emekwa ihe a na-akpọkwa submit button. Ka anyị mekwe na submit, ka anyị si na otu a ga-esikwe nwee submit button ya. Ị ga-enwekwe nke a na-akpọ button tag. Submit a ga-enwekwa ihe a na-akpọkwa attribute n'ime ya. Ọ ga-ajụ gị the type of button ị na-use ọwụ nke na ISP na submit button. Lekwe ebe enwere submit ya na ọ ga-reload. Ọ bụ na itiri lee ya na anyị enwere submit button. Ya submit button ebe dị nke nwere ike gaa style ya. Anyị nwere ike ka anyị sikwa oke ka anyị style ya. Anyị tinye style. Enwere ka anyị si padding. Anyị nwere ka anyị tinye ya 4 pixel. Anyị ga-akụzicha nụ ka anyị tinye padding. Anyị tinye style na button ahụ. Ọ dịla ahịa. Enwere ka anyị tinye background color. Green. Otu o si nwee background color green. Enwere ka anyị sikwa the color of the text. Enwere ka anyị sikwa na white. Ihe ya na-akpọ CSS ka anyị na-eme ihe ya. CSS bụ otu ị ga-esi ebido style wa your website. Maybe your website ka ọ maa mma n'anya. So ugbu na ị ga-ahụ na anyị emepụtara ihe na ọfọ. Enwere ka ihe anyị ga-eme na anyị gaa na section ebe a na anyị nwere ka anyị si oke ka anyị chọrọ imezi our style. Anyị chọrọ ime our form ka ọ dị iche n'anya. Anyị ga-asị oke ka anyị tinye ihe na-akpọ border. I say 5 pixel solid black. Otu anyị tinye ebe a na anyị nwere ike mee anyị nwere ka anyị nye ya width. Anyị ga-asị oke nye anyị width dị otu ala otu a. Enwere ka anyị si 50, enwere ka anyị si 400 pixel. Ị hụrụ ya? Enwere ka anyị sikwa margin. Anyị ga-etinye margin ka anyị ike webata ya na etiti ya. Margin ọtọ. Ị hụrụ ya? Anyị nwere ike webata fọm anyị n'etiti ya. So ihe ọbụla gbasara fọm anyị, anyị hụrụ taịtị webata ya n'etiti ihe a na. Ịhụrụ taịtị webata ya n'etiti webụsaịtị anyị. Ọwụ ihe HTML, ọwụ ihe CSS ga-emenwuru gị. Ị hụrụ ebe a na anyị enwere fọm. Ị nwere ike gaa submit fọm gị na anyị enwere fọm. Ị hụrụ otu a na anyị enwere fọm. So ihe ọzọ anyị ga-emenụ na bụ ịkụzirikwanụ otu ị ga-esi mewe webụsaịtị gị arrange. Ọ ga-abụ na ihe nkụzi nke na-abịa n'ihu. Nke taa anyị ga-asị nụ ka anyị ike